ntụkwasị obi ebebe. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ikpe nkwụmọtọ. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri. Ọ na-emekwa ka ndị eji eji nwere onwe ha. Na-eme ka ndị isi ụzọ. Ọ na-ebulite ndị bụ arọ nyedara n'ala. Ndị nwe n'ohuru ndị ikpe nkwụmọtọ n'anya. Ndị nwe na-echekwaba ha ndị ọbịa. Chekwaba ndị ajadu na ndị na-enweghị nne na nna. Ọ na-eme ka ihe siere ndị obi ọjọọ ike. Ndị nwenu ngachi eze ebebe. Chineke nke Zayọn gachi site na ndụdụ ga ndụ. Site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Mkpụrụ obi m tọrọ dị nwenu mbuli elu janụ ya mmasị. Ị mara ihe Chineke na-emere m bara ụba. Ngụbanya ịnụrịka ịnụrịka. Aga m aja ya mma, aga m ebuli ya elu, aga m atụrụ ya mma tọrọ ya ma n'obi m. Yes, Lord.